Chapi. Chapi. O nwere otu akụkọ m ga-akọrọ unu. O nwere otu nwaanyị nke mụtara ụmụ abụọ. Aha ha bụ Obiọma na Ntike. Nne ha kwadoro ka ndị be anyị ndewo. Abụ m onye nkuzi. I am a teacher. Aha m bụ Elewechi Ogochukwu, otu onye n'ime ndị na-akụzi Igbo na Reconcilers. mụ onwe m bụ Maazi Amaechi Ugochukwu, otu onye n'ime ndị na-akụzi Igbo na Reconcilers. Aha m bụ Ogeoma Onwukanjọ, otu onye n'ime ndị na-akụzi Igbo na Reconcilers. Onye nna n'onye bụ Maazi Ugochukwu, otu onye n'ime ndị na-akụzi Igbo na Reconcilers. Na-ekpori ndụ Ogendigbo na Empower Radio 103.8 FM. Aha m bụ Chika Madike. Abụ m onye Arondizol. Amụrụ m na London. Ana m amụ Igbo na Reconcilers. Aha m bụ Ada. Ana m amụ Igbo na Reconcilers. Ngwa Charlotte, biko gụọrọ anyị ọnụ ọgụgụ site na nke mbụ wee ruo na nke iri. 1 2 2 abụọ 3 atọ 4 anọ. In fact, most of the people that have come recently who have started lessons started by just Googling Igbo teacher. Yes. And it's a shock to me because you put all these small things on the internet, you don't know how much effect they are. Two people have just Googled Igbo teacher and my name comes up first. Excellent. And I really appreciate that. And I am passionate about it. Yes. To teach our children, young people, our older people, even our Igbo people who can speak Igbo but they can't write it. Yes. And so many who are passionate to teach their children, who are passionate to teach it, but because they can't read it, if you can't write it, you can't read it. Yes. So that's part of what I do. And ndị be anyị ndewonu, nke a bụ akụkọ ụwa ka anyị na-ewetara unu n'oge ndị Igbo. Nke akụkọ bụ Maazi Amaechi. Gwa geenụ ntị n'okwu anyị ji mere isi akụkọ. Mmemme maka ịgba onye ego gbasara oge ndị Igbo nke ndị ụka a na-akpọ Reconcilers chịkọtara abịala n'isi njedebe. Ngwa gezienụ ntị n'akụkọ anyị ka ọha na uju. Mmemme gbasara ịgba onye ego maka oge ndị Igbo na redio 103.8 FM abịala n'isi njedebe. Emume a gara nke ọma ma bụrụkwa nke ọtụtụ mmadụ bịara. Oge a na-agba ya ajụjụ ọnụ, onye isi ụka a bụ Reverend Vincent Onwukanjọ kwuru na obi dị ya ụtọ ka ihe niile si wee gaa nke ọma, kama na ohere ka dịkwa ndị mmadụ ịkwagide oge ndị Igbo. O ji ohere a na-ekele onye ọbụla ruru onwe ya ụka ịbịa emume a na ndị tinyere aka n'ịkwagide oge ndị Igbo. Ọ sịkwa ka ndị Igbo niile nọ na London jiri oge ndị Igbo gbasaa ozi gbasara ngwaahịa ha. We are here at the Festival of Igbo Arts and Culture. And the thing about this is that though this is going on a gospel radio station, Igbo people are well known to be connected with the Jewish people. Actually, if Obu can correct me, yes, if I'm wrong, that everything, some of the things that we do, the sacrifice, the form of sacrifice that we do, and all the cultural things that we do, it's just the same thing as what the Hebrews and the Jewish people do. And it's really a pleasure to see all kinds of Igbo people coming out here to enjoy themselves together, and the lovely Igbo music that is coming out here. Okay, nyere anyị aka na ezinụlọ anyị niile ka ụmụaka anyị akacha ndị amụrụ n'ezi, ndị amụrụ n'obodo oyibo. Ọ ga-enyere ha aka ịmata omenala nne ha na nna ha, mara ka esi eme ihe ma ọ bụrụ na ha mụta okwu na omenala Igbo. Ebe a ka m si batanụ, mụ onwe m bụ Maazi Ugochukwu. Ihe a ka m na-eme na-akụziri ụmụaka anyị ka esi asụ asụsụ na-amụtakwa omenala Igbo.
See, Hear, Speak Igbo, Volume 1, Igbo Language Absolute Beginner Series by Dr. Maazi Amaechi Ugochukwu. Igbo Alphabets, Mkpụrụokwu Igbo. Ndị be anyị a na-ekwu ekwu a na-eme eme. Let's talk. Let's do it. This is the time for us to do it. Ma ndị na-achọ ịga n'ọrụ nke ha, ma ndị nọ na Naịjirịa, ịchọkwa ịnọ na nke gị, ị ga-ejiriri okwu Igbo gaa nọrọ na nke gị, mara na ịbụ n'ala Igbo ka ị nọ. Let's pass this language on to our children, on to posterity. If you're on Facebook, type in Ogendigbo and don't forget to like us. Bina gai jegile kulana zoe Asande Bina gai jegile kulana zoe Asande Asande Bina gai jegile kulana zoe Asande Na dubanyo Baina gai Na dubanyo Baina gai Chinenye kedu? Edemma. Ebe ka isi na-abịa ugbu a? Esi na East London. Ihe anyị mụrụ na class n'izu ụka gara aga. Ana m eri nri is in the present. What is the future and the past? Ọ bụ aga m eri nri na eriri m nri. Kọrọ na aka. Imeela. Imeela. Thank you.